atụrụ nụrụ na ibe ya na-amụ nwa mmụọ nke na-aka ya aka. Ekele m. Na United States nke Amerịka ka Nigeria si nwemite ụdị ọchịchị egbebere ogbebere ọ ji achị onwe ya. United States nke Amerịka nwere steeti 50, Nigeria nwee 36. Ọnụọgụ ndị United States dị ọdịka 345, nke ụmụ Nigeria dị ọdịka 245. United States nwere ụlọ ọgbakọ etiti gbara mkpị na abụọ, Senate na House of Representatives. Nigeria nwekwu abụọ. Ọnụọgụ ndị ụlọ ọgbakọ etiti Senate America dị 100, nke ndị nke anyị dị 109. Nke ndị America bụ mmadụ abụọ maka steeti ọbụla, nke ndị nke anyị bụrụ mmadụ 3 maka steeti ọbụla, 1 onye maka Abuja. Ọnụọgụ ndị House of Representatives United States dị 451, nke ndị nke anyị dị 360. Abịa n'ibu, steeti Amerịka bụ Alaska naanị ya akaka Nigeria. N'agbanyeghị na United States nke Amerịka bụ eze ego ụwa, Nigeria na-ebakwa ego, ebigharị ego. Ọtụmasị na opekata mpe ụgwọ ọnwa nke ndị ọrụ Amerịka ma atinye na naira na-agafe 1.6 million, nke ndị nke anyị bụrụ 10,000 naira. Ụgwọ ọnwa ndị ụlọ ọgbakọ etiti Amerịka n'ọnọdụ ka ya na nke ndị nke anyị ọraira n'ọnụ naira 10 naira 21 na ụma kwa ọnwa. Ndị nke Amerịka na-agoro onwe ha ụgbọala, mana gọọmenti na-egoro ndị nke anyị tamtam ọkwọta ekeneze. Ndị ụlọ ọgbakọ etiti United States America na-abụ asa anya na ntụle na nrụrịta ụka n'ihe gbasatara obodo na ndị ya, mana ndị nke anyị na-agba okwere nke dị ịkara ka o si sọ gọọmenti maọbụ ndị isi ụlọ ọgbakọ etiti. Ọkwa ndị ala anyị hụgasịrị ka ha si konuko ihe n'okwu gbasatara Sir Siminalayi Fubara na-achị Rivers State, Senator Natasha Akpoti-Uduaghan na-anọchite mpaghara Kogi Central n'ụlọ ọgbakọ etiti Senate, nakwa ihe gbasatara iwu nhọpụta ala anyị afọ 2026. Ọya gbana na atụrụ kwemere na ibe ya na-amụ nwa mmụọ nke na-aka ya aka kpatara Senator Alin Dume na-anọchite mpaghara Borno South n'ụlọ ọgbakọ etiti Senate ji kwube n'ihe ha na-alụ apụghị ụwa, na ihe ha na-alụ erughị ka ego a na-akwụ ha. Senator Garuba Musa Maidoki na-anọchite Kebbi South n'ụlọ ọgbakọ etiti Senate kwere maka na o kwuru na ya aghọtaghị ka biribiri si aga na ya bụ ụlọ ọgbakọ Senate tinye akwụkwọ o ji gba alụkwaghịm
ma hapụ otu ndọrọ ndọrọ ọchịchị APC banye ADC. Ebe ọ bụ na ndị ala anyị anaghị eritezi erere kpatara obodo ji enwe ụlọ ọgbakọ etiti gbara mkpe na abụọ bụ ihe ọkwaji ada bụ wee je n'obi. Ọ bụrụ na anya ahụghị anya ahụ. Ebe ọ bụkwa na ego ala anyị na-abụba maka ụlọ ọgbakọ etiti kwa afọ na-ebu aka, anyị akpọ oku ka Naịjirịa kobe akpa ya n'ebe aka ruru ya site n'inwomi mba ụwa ndị nwegasịrị ụlọ ọgbakọ etiti naanị otu, ndị dịka Portugal, Sweden, New Zealand nakwa Ukraine n'iji maa atụ. N'ime mba Afrịka dị 54, atọ n'ime ha bụ naanị otu ụlọ ọgbakọ etiti ka ha nwere. N'ime atụ, Kenya, Ghana, Gambia nakwa Cape Verde kpara Afrịka ike n'ịzọ iko ụwa na asọmpi World Cup 2026. Abụ m Chukwuma Ogbonna. Ọ daa ka enwee otu ụlọ ọgbakọ etiti na Naịjirịa, kedu nke ị ga-achọ ka akachapụ? Ọ bụ Senate ka ọ bụ House of Representatives? Mee ka amata na ohere kọment. Ma biko, tupu ọdụba echi, zigara ndị ọzọ ozi ụga a.